Igbo mulum Igbo na ịmụlụ nze mmụọ ọzọ asịkwa m ka onye chi ya zelu. Tata bụ Sunday. Anyị nwere ma start ụmụ obele ife dị very important nsi n'ọka nkwuo ka ihe bụ ya nchọ ikwu. Biko ihe ọbụla ị na-eli n'ọnụ dị very careful. Ọsọgodo ya bụ ụmụ mmili mmanya ihe ọbụla ya na-aba n'ọnụ dị very careful. Ka ihe me nji ekwu ife a bụ maka na ije n'ụlọ ọgwụ rate ndị mmadụ ji n'ọnụ ụlọ ọgwụ kịta raka aja. O nwere onye arụ dị and amalọ ka mmadụ ya esi mesi atinanta n'ezigbo ụlọ ọgwụ jezie ịmụ nwa ịmụba nwa na roadside ịnwụkwa anụ and ndị anyị ọ bụ na inwele ego mụta onye ya azụnwu. Anọ m Lagos this Sunday ya bịa na m akara masị onye njibia ka ya bịa Lagos abụtes bịa kpọọ m si m bịagodu ka ihe ya emelụ ndị be anyị. O nwere ihe emekata aka esefu modio problem dị n'ala Igbo and nna nna ya everybody ebe ọbụla ị nọ ọ bụrụ na ego ị na-etufu etufu kama ihe etufu ya na Lagos nata East chọọ ofu ụlọ ọgwụ kwụọrụ mmadụ ụgwọ and ịmago ndị banyị some people a na-atị nke na onwe ebe ndobele ego maọbụ na gọọmenti bunyelu m ego. O nwere any gọọmenti tinye m fucking 1 naira system bido Lord Zeus. So ka ihe nji maka ya mebe this video is one of our brother bịakwute m Daddy biko bịa Och nwoke ọma nna m bịa Och Josu bịakwute m na nye m ego a si m nna East ona nna na East onye ọbụla ozulu ka enyi ya ka a napụta ndị be anyị n'ụlọ ọgwụ. Ihe nche ikwu unu bụ na ndị be anyị na-ata afụ ọ ya nwa bụ ihe nchọ ikwu. Our people are suffering. So ọ bụ na onwe gị nwere na-adị anyị mara ife iji eme ị gafeala n'ụlọ ọgwụ jos ịbataghala otu ụlọ ọgwụ ọbụla ịbanye problem bidie ịghọtago. So na-asị thank you very much. Daalụ nwanne m daalụ. It can only get better. So family mụta onye ya azụnwu ije atinanta n'ezigbo ụlọ ọgwụ ịpụta ije mmụọ nwa na road a na-eme operation na ụlọ ọgwụ ịchọọ ịnwụ iji ndụ gị atụ mgbele gwa di gị si mba nụ na ama mmụziro na ife si ike. ịghọtago. Some people na think na onwe ebe ndobele ego enwero m ego ka onwenugo ngwa afọ ịnọkọta asị na ọmụnwa goli ya wite afa mmadụ. Onwere ụlọ ọgwụ nna ejiri ụgwọ eji m ụgwọ na UNTH Enugu eji m ụgwọ na Immaculate eji m ụgwọ na nke ndị sista and ihe mee bụ na Fabus fans Fafso na Lozewus family so fawata the game ọ ya nwa bụ na akpụlụbero m ihe a na-emeje ọsọ ụwa mụ na chi m adị m eme ya ka ịtụnyelụ m or anything. Ịghọtago. It can only get better. Be careful of what you eat. Peace.